n'isi apụrụ kwaba okpu Ọhamadike Biafra nnukwu mmọnwụ agbụrụgbụ na-enyi ta ahụ gbụsị ya ife nna ya Chukwu abịa ma sọ ọchọ ka o ji eme gị nsọ ọdachi ekwe n'ihe ekwe otu gburu eche gị gbori n'ahịa gwọ Nchukwu abịa ma biko ngọngọrọtọ ngọnụ Nchukwu abụkere mmanwụ arọ ọbụnago nya biko ngọngọrọtọ ngọnụ nye kwekwere ka ife na-ere anyị gị maka ife mee gị ụmụ Biafra ya nwụchaa n'ike maka na eziokwu ọ dị ibe mba mba na-abara gị iko ka okenye ji aṅụ mmanya bịa tọrọ ọdụ onye chiri echi Ọhamadike Biafra ka nzere okwu esere Maazị Nnamdi Kanu ka m were kasịrị ọkpa akpa n'igirige ọkụkọ jiji agbafe eme nwụnaghị n'ezi maka na a nwere ka esi ekwunya m ibe ọ dịka ya ebidige ya kwara Biafra a na-ekwu okwu ya na ọbịagwekweli maka na eziokwu a na-ama aka ụtọrọ ọ dịka ọ dị ebe tere aka wee jụọ ndị Biafra kaba onye adị na ọkwụ ya anarịrị ka njọwa otegbu o ji wee siwere anyị ike Naijiria emegwu anyị ife ndebe anyị nwata jechaa iji akwasa onye iji ejecha n'ọya anabi ihe ala Biafra abịagwokwe Maazị Nnamdi Kanu Ọhamadike Biafra ihe adị ndị dịkara anyị ga ka nchereke na okwu dịbe echi ya dịbe echi ya dịba mgbe ya kwesị akwụ ọfụ ọnụ ogbu ọja ndị Igbo ka nsere okwu esere ekele Ọhamadike anyị abịa anọkọtara na bụ ihe bido n'adị asị na emelatara n'ụlọ ekpere ọkwa ebidoro ahụ maka ahụhụ niile anyị na-ata mkpagbu niile na-akpagbu ndị be anyị tupu m aga n'ihe ekene gọvanọ Okene Sibo ebe ma ogbu ọja ndị Igbo na ebe nnukwu ekene ka m na-enye unu ọ bụ ihe mwute na kemgbe agha bịara ejide ụmụ mmadụ wee kposa ha wee lee anyị n'iyi ihe isi ike ibe akwa rịrị ụbọchị niile okporo ụzọ ọhụrụ nke a na-arụ arụ ụlọ ahụike enweghị isi ọ bụ ụlọ akwụkwọ ka anyị na-ekwu okwu ya ihe niile anyị gbakasị ebe niile ka ụkpaka onweghị nwa afọ nọ n'ụlọ na-echekwa obodo eme ihe ọjọọ ji wee na-eme anyị na-asị n'oge erugo mgbe anyị ga-agba mbọ ka anyị hazie onwe anyị ọnụ kunie ka ofu mba were ofu olu wee na-ekwu okwu na-asị na ihe jọrọ njọ na ọ jọrọ njọ n'ihi na eme nwaanyị ka emere ibi obi wee dị ya mma a na-eleta anyị ọfụma n'obodo a anyị na-asị na anyị ga-enwerere onwe anyị n'ihi na mkparị ya na ọkara igbo ọ dị mma ọbụbụ nke a abụghị mbụ ndị mmadụ na-apụta ekwu ya bụ ihe si na ka anyị nwere onwe ka anyị nwere onwe ọ bịazie dịka gasị na nke a gara pụrụ iche maka na ọ bụrụ na anyị na-etu ndị mmadụ si eso na etu ha si kwenye n'ihe ikwenye ụfọdụ asị gwọrọ ya agwọ ka igoro ego maka ihe ga-eme ndị Igbo ịnọkọta mechie ebe a na-azụ ahịa ịnọkọta pụta na-agbagbu ndị ụfọdụ ife onye agbagburu iti ego isi enweretara kedu etu isi mee ya bụ ihe na ụdị na ndị Igbo asị na Igbo enweghị eze mechaziri nwe eze ugbu a asị m ndị Igbo eze maka kama na ihe na-egwu bụ ikwekọrịta ana m agara ụlọ ozi nkwekọrịta anyị gbakwasara ụkwụ n'ebe eziokwu ka m ji aga ije amara Chineke na bi n'igwe m Chukwu ka abịa ka m ji arụ ụlọ oge ruru wee sị m pụta na oge erule mgbe nọ n'ụlọ ji alaghachi n'afọ ya anyị wee si n'oge ahụ ugbu a anyị wee banye na nnukwu ekpere anyị kpere nnukwu ekpere afọ 16 ka anyị na-ekpe ekpere na-arịọ nzọpụta n'aka onye nwe anyị o wee mere anyị amara wee zie m osisi m n'oge ahụ eruo ma ụga ije a na ụmụ ya na ogo na nkwado na mmalite ije na ha ga-eso m n'azụ ebe anyị nọdụ ụbọchị nke taa ọ bụ ihe mmadụ kwado ọ bụ eluigwe kwado ya ọ dị mma abịa n'obodo anyị anyị nwa bụ ndị Igbo ụfọdụ na-asị na ọ bụrụ na ahazite Naijiria ọ dị mma ka ndị Igbo anyị wee nwee ike iji ọnatarachi anyị bara onwe anyị uru na ụwa n'ike ka mma karịa ịzọwa nke enwere ekwere m ekweghị enwe na-asị mgbe na-azọ ụkwụ ehi na-agba ka ofu wee ruo aka ka ọ zọta ha na n'uche nke gị ọ bụrụ na asị ka ahazie ndị a na-asị ọ bụrụ na ahazie Naijiria na ọ ga-adị mma ọ bụrụ na ahazie enwere etu a ga-etiti ka anyị na-etufu onye bụ ihe anya na ọ ga-adị mma akarịrị m ihe mbe na-eme mbe si ma chụrụ ofu ụkwụ ehi ma nke ọzọ mụ achụrụ ehi niile ma ụkwụ ya ma aka ya ma isi ya ma olu ya anyị ga-adọbiri wee pụọ na nke onwe anyị tigata azụ etu anyị nọ tupu ndị ọcha wee bịa ebe a nwa aha obodo ebe a nwe ndị mmadụ n'ime tupu nwa bekee si ebe o si hapụ obodo ya ọ bịa ebe a ọkpọrọ onye nke ọkpọrọ oke nke ọkpọrọ oke afọ nakọta anyị isi ọ sị n'ụbọchị nke nta na anya aha anyị bụzi Naijiria anyị na-aza aha na-enweghị omimi n'ime ya ihe mgbagogbasị biko kọwara m ihe Naijiria pụtara wee kweghị kọwara m ọmụa ga-aza aha osimiri ka osimiri ga-aza aha mmụọ n'ihi ihe anyị na-ekwu na ebe a rụgidere ụlọ a na ụjọ gburu onwe ọ dịghị mma Naijiria agaghị emekọtakwa ihe ọzọ ihe ọjọọ emego n'obodo a
arụ emego, egbugo ndị be anyị, aka na-egbukwa anyị, ndị Fulani wee chịrị na mabata be anyị ka na-egbukwa ndị be anyị ruo ụtụtụ echi. A na-asị m na ọ ga-adị mma oge ọ na-ekwu ka enwe mmekọrịta ọ bụ nke ndị iro ka nke ndị ụmụnne. Ha egosighị anyị ọtụtụ mgbe ha kpọrọ anyị asị. Onye ajụrụ na ajụ onwe ya, ha jụrụ anyị aja ma njụ onwe anyị, agbanyeghị na anyị nwe ngwa ahịa n'ugwu Awụsa, agbanyeghị na a na-azụ ahịa ebe niile dị iche iche na-eme nke ọma, kama onye gara ndụ kpapịrị onye na-eri ihe niile. Ọ ndụ gị si ka anyị na-ekwu okwu ya ka anyị cheghata azụ ebe a ruo obodo anyị ka o wee maa mma, wee karịa obodo ndị ọcha na mma. Ọhịa anyị na-arịọ nwoke na ugwu nwee nkwanye ugwu n'ime onwe anyị. Ọnwa anyị pụọ n'iro a na-etigbu anyị, anyị pụọ n'iro okwu ekwasị ọbụla ma anyị ji wee ekwu okwu. Ọ bụ ihe ndị a ka anyị si na anyị agaghị anabata ya ọzọ. Ọ dị ma akụkọ akọrọ anyị bụ na ọkụkọ na ewu agaghị nzukọ ụmụ anụmanụ. A na-emezi mgbe ọbụla a chọrọ ịchụ àjà ejiri ọkụkọ maọbụ ewu chụọ àjà. Mgbe ọbụla a chọrọ ime ka Naijiria dị n'otu, enwe ha na-etu esi mgbe kpam akpụrụ ndị Igbo. Anwesị ọ pụtara na anyị bụ ọkụkọ maọbụ ewu ka ọ pụtara na ihe agaghị nzukọ mere ya bụ ihe ji eme anyị bụ ndị Igbo n'ụdị na ọbara ndị Igbo ahụ kpafuru n'obodo Naijiria karịa. Ọ bụ site na akpamasị ihe na-eme anyị dị ka ihe mere ndị ji oge mgbe gara aga. Etu a ka mba niile dị iche iche ma ụmụ Izrel asị a na-egbu ha, a na-egbu ha, a na-egbu ha, afọ niile aka na-egbu ha, na-egbu ha. O wee ruo oge ugbu anyị asị na ogbugbu a na-egbu anyị na ọ dịghị anyị mma. Ọ ka mma na onwe ihe kegbuo anyị wu nwere onwe njem a nke anyị na-aga, kama na anyị etete n'ụtụtụ asị na onwe onye gburu ebe a onwe ihe na-ekwu okwu. O dịghị na nye onwe onye n'aka ụkọchukwu n'ugwu Awụsa ebepụ isi ọnwụghị ofu ugboro, ọnwụghị ugboro abụọ, ọnwụghị ugboro atọ, ọnwụghị ugboro anọ. Ọ bụ ruo ole mgbe ka a ga-egbugide anyị wee ruo anyị asị mba na anyị ga-aga ka anyị nwee ike wee nwere onwe anyị? Ọ ka mma na anyị nwụrụ ebe anyị na-azọ nwere onwe.